Dịka m kwuburu mbụ, enwe akụkọ na egwu, enwe akụkọ odogwu, enwe akụkọ ndị ichie, enwe akụkọ okike, nakwa akụkọ ndị ọzọ dịgasị iche iche. Mana ka o si na-adị, anyị ga-eneba anya kpọmkwem na akụkọ ifo n'onwe ya. Kedu ihe bụ akụkọ ifo? Ka o si adị? Ka uru akụkọ ifo bara? Kemgbe eji akọ akụkọ ifo? Nke mbụ, mgbe eji akọ akụkọ ifo na-abụkarị oge abalị, mgbe ndị nna anyị ha gara ubi na ndị nne anyị gara ubi gasịrị ubi wee leta ọrụ na mgbede, zusie ike na mgbede, rie nri abalị, ha zụchasie ike. Ọ bụrụ na o wetewa aka ihe dịka elekere 8 maọbụ 9, ha na-adị akpọkọnata ụmụaka wee mee gịnị? Wee kọrọ fa akụkọ ifo. Akụkọ ifo na-adị eme nna maọbụ nne na nna nwe ezinụlọ na ụmụ ha. Ọ na-adị eme nne na nna nwe ezinụlọ na ụmụ ha mụrụ a na-enwe ezi mmekọrịta. Ọ bụrụ oge ugbu a ebe niile gbara na sinima, agawa sinima ọtụtụ mgbe maọbụ oge ụfọdụ, ọ na-abụkarị di na nwunye na-aga sinima, ụmụaka n'ọnụ nọ na-ehi ụra. Nne na nna amazi na a na-eji akụkọ ifo enye ụmụaka ezi ndụmọdụ, akụziri ha ihe, enye ha ezi ntụziaka, akụziri ha esere mpụ na alụ na ihe ọjọọ dịgasị iche iche, izu oshi, ịgba ama ụgha, ime mpụ na arụ, imerụ ala, imebi omenala. A na-eji akụkọ ifo akụziri ụmụaka ime obi nwanne, inyere nwanne onye aka, irubere nne na nna isi, uru ọ dị nwata ịgara nne na nna ya ozi. Ihe ndị a gasị ka a na-akụzigasị na ihe ndị ọzọ n'akụkọ ifo. Dịka anyị na-ekwubu, mgbe a na-eji akọ akụkọ ifo na-abụ oge abalị. Ọ bụrụ na di na nwunye maọbụ nna nwe ezinụlọ anọta ọrụ, sụchasie ike, ọkpọkọta ụmụ ya wee kọọlụfe akụkọ ifo. Enwe ọtụtụ akụkọ ifo dị n'ala Igbo dịka nnụnụ nwaoye, mbe dị ọgụ, etu ọnwụ si ebi ụwa, na akụkọ ifo ndị ọzọ dịgasị iche iche. Akụkọ a bụ akụkọ eji eme gịnị? Enye ụmụaka ndụmọdụ. Unu n'anya kịta, unu afụ na ndị ntorobịa, ọtụtụ ndị amụrụ na mba na-abụrụ na amụrụ ha n'ala Igbo, amụrụ izere mpụ na arụ na omenala Igbo. Ọtụtụ n'ime akụkọ ifo a bụ ihe eji adọ ụmụaka aka na ntị. Ọ bụkwa otu ụzọ eji akụziri ụmụaka ihe siri ike n'ụzọ dị mfe. Izitalụfe ozi maọbụ izitara ha ozi nya kịta, ụnafụ na ndị ntorobịa, ọtụtụ ndị amụrụ na mba na-abụrụ na amụrụ ha n'ala Igbo, amụrụ izere mpụ na arụ na omenala Igbo. Ọtụtụ n'ime akụkọ ifo a bụ ihe eji adọ ụmụaka aka na ntị. Ọ bụkwa otu ụzọ eji akụziri ụmụaka ihe siri ike n'ụzọ dị mfe. Izitalụfe ozi maọbụ izitara ha ozi a nke tara akpụ ma si ike na nghọta n'ụzọ dị mfe. Ihe a bụcha otu n'ime ihe akụkọ ifo na-eme. Maka na ịnenesi anya fụ na ụmụnne anyị ndị amụrụ na mba amara omenala eme, amụrụ na nwanne adị edina nwanne ya, amụrụ na nwanna adị edina nwunye nwanne ya, ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche. Ha marọ nsọ ala, ha marọ anụ nsọ, ha marọ na enwere ebe ụkwụ adịghị aba, ha marọ na enwere ihe nwaanyị adịghị emegasị n'ala Igbo. Mana ọ bụrụ na nne na nna anyị ndị a dị ndụ ugbu a ga-ebido kpọnata ụmụaka ha azụ wee kọbarụfe akụkọ ifo, ọtụtụ n'ime akụkọ ifo ha ga-aghọta na nwata ichi ntị na ịnụpụ isi na ndụmọdụ na nkụzi nne na nna nyere ya ga-ewetara ya ihe ọghọm na ihe ọgbata uhie n'ụzọ. Ndị onye ọma na-ege ntị, anyị ga-abịa na agba nke 3 ka anyị kọọ otu n'ime akụkọ ifo bụ akụkọ ọdịnala Igbo, maọkwanụ akụkọ na egwu, maọbụ akụkọ dike, maọbụkwanụ akụkọ okike dịka nwaanyịga gịnị mere nwaanyịga. Otu n'ime akụkọ ndị a na ihe mere egbe ji ebu ọkụkọ, na ihe mere nnụnụ a na-akpọ kedafịa icheoku ji wee gaa jụọ Chukwu ese ihe mere ụmụ ya ji anwụ ma ya mụchaa ya.
Ihe ndị a bụcha akụkọ ifo anyị akọ. Daalụnụ. Nọnyekwara anyị n'ihe anyị na-eme nakwa n'ọwa ozi anyị Igbo Language na Facebook, TikTok nakwa YouTube. Ka emesịanụ. Anyị ga-abịa n'agba nke atọ ka anyị kọọ otu n'ime akụkọ ifo bụ akụkọ ọdịnala Igbo, maọkwanụ akụkọ na egwu, maọbụ akụkọ dike, maọbụkwanụ akụkọ okike, dịka nwaanyịga nwaanyịga, gịnị mere nwaanyịga, otu n'ime akụkọ ndị a, na ihe mere egbe ji ebu ọkụkọ, na ihe mere nnụnụ a na-akpọ kedafịa icheoku ji wee gaa jụọ Chukwu ese ihe mere ụmụ ya ji anwụ ma ya mụchaa ya. Ihe ndị a bụcha akụkọ ifo anyị akọ. Daalụnụ. Nọnyekwara anyị n'ihe anyị na-eme nakwa n'ọwa ozi anyị Igbo Language na Facebook, TikTok nakwa YouTube. Ka emesịanụ.